At least he listen onye a na akịta aga m eji ego ka gbuo oringo on Saturday na-abịa. Che ka mkpọgode na phone. Hello, enyi ya. Aha. Ka ekwana ebe ị nọkwan. Bịa na ana m ebe anwa kịta, ana m ebe anwa na bịa ka mkparụ gị oke ozugbo ka ihe mere gị na o were ihe nchi iji ego eme. Ngwa bịa na ozugbo na ana m ebe anwa na. Bịa nụ n'ọkwa m na-agwa gị bịa nụ na. Bịa ana m ebe anwa. Bịa. Jọsụ bịa ka mkparụ gị oke ebe anwa niile. Ka ebe ị nọ. Okay, ilutebego nso. Okay. Guys, hey, okay, I'll do my. Yeah, I'm what's up? Your phone na-eme ka kwa. Your phone na-eme akara ka ịma network. Ịma na ihe Buhari cha kịta dị ko. Na network kịta na-enye nsogbu. Ife mele obo na aba na aka m na-ekwu maka. Okay, nke a dị na aka m na-ekwu maka. Ọ mazi na ebe na. Onwere ife ọzọkwa na abụrụ mkparụ ọdụ genuine adịmazụ afịa zoro ezo ị kwesịrị ịma m ga-agosi gị ebe ọ kwụsara bịa ka m gosi gị ebe ọ kwụsara ịma na o nwetu ndị be anyị si eme na mbụ ghọtago ọkwa ị na-afụ ukwu osisi anụwa dị ebe a ukwu oroma anyị na-afụ bido n'ukwu oroma wee rube n'ukwu ujuru ọkwa ịfụrụ ukwu ujuru onwe ebe ahụ wee pụta n'ebe nkwụ ụnụ wee ruo n'isi Johnson ebe a. Yes. Achọrọ m ka ihe mee ego ife afọ anị m na ọmụ agụrụ ya egolu m ya mmadụ abụrọ mmadụ ọbụrụ onye mụ na egolu m ya mbanụ egolu m ya egolu m mmadụ ana ada achọrọ m irechi na-efe nchọ ka ihe imeelu m na anị akịta ọkwa ịfọ ka m ji kpalụ gị oke ya from ukwu ujuru anụwa ukwu ebe enu ukwu ole mgbe anyị na-afụ ebe a just ihe nchọ ka ihe m na-abụ ihe anyị dobere ya ife ịmara anị a ife ngolo anị a mgbe ngolo bụ 120,000 1,020,000 1,020,000 mana achọ m ihe mana mmiri na-ama na ọ na-atụ ikwu ibe ọ ya mgbe m ji ekwe ịghọtago mmiri na-ama na ọ na-atụ ikwu ibe so ife ihe emezi na ana ebe ngole 1,020,000 ọ bụ 5 million ihe m ka m were ga mee ihe m chọrọ iji eme ọkwa m tụrụ anya abụ m nwoke na ọ ya mgbe m ji wee ego anụ nwa wee dobe makwa ahụ onye ọ dugoro ebe akwa ịfụrụ akpụ niile nkọchara n'ime Prince negodo ife ị na-akọ Prince negodo ụdị ka ajụjụ ị na-ajụ m n'elu ka anị ha nọ ọ bụrụ na ị na-ele abụrụ họteelụ ka ị chọrọ ije bịa lụọ ya họteelụ ọ bụrụ ife ọbụla ị chọrọ ije lụ ya bịa lụọ ya ọ bụrụ họteelụ ọ bụrụ ihe ọbụla ọ bụrụ na ị yere ma akpọ ma mara ka m ga-esi wee kwụọ na isi m gwa anyị anụ ọkọ n'ebe atụ ebe a 5 million ma ọ kadụ mana nje na Centenary jeti ikwo ya 1 million goro na 6 million Centenary bụ 6 million jegodu m ego nke a na ego ole ka iyere si ma na ka anyị maka esi omume agwa ngo ihe aka esa onye nwoke kpọrọ m si na ị chọkwara ije gba oringo wute ego ana onye nwoke kpọrọ m si na ị chọrọ ije gba oringo wute ego apụgodo ife onye nwoke anyị m ego ana na owe ife m chọrọ iji eme a na-ebute mmanya agbamnkwụ 3 million achọrọ m ịbịa kwụwa ọnụ 3 million ka m na-ego 3 million ị na-ele ya ngwa nye m ego ka anyị jee bankị ka anyị na-eje a na-akwụ kash ịma mmerụ m transfer anaghị na-akwụ ego anyị transfer na bankị adọwunye gị n'aka na na-akpa nne anyị bugo ego ole ka anyị kọnkuru udo ya mekọta m ya na just ma elu m ya 3 million 5 na-emeri 3 million 1 3 million 5 3 million 1 anyị ma achọ ọkwa bụ elecha elegharịa mewe polisi gwarịa ọkwa osi ịtọchụ mba ahụ agatụbekwa m polisi and achọ m ife ya esi m na ngwa bịa ka anyị ga bankị nụwa ya bụkwa na ori ga ịchọ izuru